Igosi Ikwere man, Igosi Chubuzo, Alele, Emeka. Igosi Ikwere gets go here watch Choma, Chiene. All now watching, na Ikwere na Igbo name. Make on fear God. If you don't know where Ikwere from, make on close mouth. If you don't know your lineage, close mouth. If you don't know where your blood from, close mouth. Tomorrow, you go hear say better Igbo. You go hear say Ikwere no be Igbo. All this are political. All this are politics. Go for Kanu, go for Sokoto, go tell them say Ikwere no be Igbo. They don't know you, they know you as Nyamri. If war start for Igbo, if massacre start for North, go tell them say you from Akwa Ibom, make you hear whether I was a full animal, no Akwa Ibom. Go tell them say you from River State, whether they know. All of you be Igbo. If they start that their crisis, whether they do for North, they don't know who be River State, they don't know who be Calabar, they don't know who be Akwa Ibom, they don't know who be Bayelsa. What did they know? All of us will be Yamri, all of us will be East. All of us know that. All know this thing. Because I know they say Ikwere no be Igbo, Ikwere na Igbo. When you go for North, crisis start. Go tell them like that. Tell them say no be Igbo. Whether you go free. You don't go free. Thank you for watching that short video here for Kita. Get into. You go me and beggar say, Obo in a so Hausa in a house in Yoruba. One neighbor in Igbo. Maka itologbe tell us agwa three geopoliticals area when Nigeria Igbo Hausa Yoruba. So isezekwa na Igbo ndị Ikwere bụ ndị nke abụrụ nke ọzọ. Now take for example now. Mmadụ na-aza Sani mana ọ bụrụ onye Hausa. Mana ịsụali Igbo ọnụ, ịsụali Hausa ọmanụ, mana afịa bụ Sani. Kedu ihe ya kpọ ụdị onye ahụ? O jee n'ugwu Hausa now. Ife onye Hausa, o dogo anya na onye abụ onye Hausa, ịsụ Hausa ọ da anụ. Mana afịa bụ Chukwuma. Kedu ihe gị na onye ahụ ji? Automatically onye ahụ bụ onye Igbo. Ịghọtakwu, ọsọkwa ya bụrụ ndị Hausa fụ na onye Igbo convert to Muslim. Lue echi lue nwanne echi, ihe ka bụ n'ihu ya bụ Nyamri. Mechọrọ ya. So ihe anụ a na-eme ndọrọ ọchịchị ndị Benin, ndị Ikwere, ndị abụ ndị Asaba, ndị now jike na onwe gị na school ahụ gacha. Was there anything called Delta Igbo? Ikwere Igbo. Enwe video asari dokubo na akpali Oba of Benin. Si na his their next attempt bụ ime gịnị ịnụsa ndị Ikwere ọgụ na ndị si na ha nwa ekwetara na ndị ahụ bụ ndị Igbo. Buhari made statement many years ago about Emefiele, former CBN governor. Na Emefiele bụ onye Igbo, mana Emefiele bụ onye ebe nwoke Ikwere ka ọ bụ ndị mba mmiri anụ nwadem. To you people unu si na onye ahụ abụrụ onye Igbo. Mana to them at the top, they believe that na anything outside Hausa and Yoruba, every other tribe bụ Igbo. Go for example, ihe na-eme na Lagos. Mgbe a na-eme election Lagos mgbe Peter Obi na ndị otu, so many tribes bịa n'ụwa ọgụ. Say as long as na ha asụ Yoruba ha na-akpọgo onye Igbo. And it is not their fault. Ọgụ a na-asị na Igbo onye nke abụ nke ọzọ na ihe Igbo bụ onye Igbo. Ihe ha na-aza Okafọ. Ị na-asị m na ịbụrụ onye Igbo na ịbụ onye Ikwere. Mana unu na-eme New Yam Festival, unu na-eli ji, unu na-awa ede, unu na-eti mmọnwụ. Kize ebe unu si wee mụta ya. Afa onye bụ unu bụ unu na-aza eze. Kize ebe unu si eme. So ọ bụ na ịma your origin, ịma ha ebe isi, mechike n'ọnụ jeje ejuwe ese. Because enweghị ha asụ n'oyibo ejiwe confuse anyị mgbe agha da. So nene documentary ka ịmalụ during those times niile agha da. Ịmazi ya ndị bụ ndị Igbo mgbe ahụ, mazi ebe Igbo territory kwụsị. Because as long as I am concerned, anything from outside from Kafancha Gbadawa bụ ndị Igbo. Anything from Ijebu Ode Gbadaba bụ Igbo. So kpọzikwa ihe ọ bụla ị chọrọ ịkpọrọ m nwa achọghị ịma. You got to go. Then I top on this video. Unu yeku nekwelu una hekwe. I back I know. I am not drag until unekwete. Godin. Please watch this video. Call me a Delta Igbo, I'll call you Anambra Igbo.
I'm a full-blooded Igbo man from Delta State, Igbo Bofu. There is nothing like Delta Igbo, Anambra Igbo, Imo State Igbo, Igbo Bofu. I'm an Igbo man from Delta State. Get this right. Make you no look for my trouble. I'm Monyi Igbo. It's button 1 4. My Igbo brothers and sisters to whom it may concern, do not fall for this deception. They are trying to divide the Igbo race. They don't do everything possible to divide the Igbo race. Probably they succeeded with our forefathers. That is why you're going to hear different comments like Bini, they say they be Bini people and all that. Igbos have existed all along. The Western Igbos, where they Delta, they have been existing all along. The Igbos in the South have been existing all along. Before the colonial, yes, centuries before the colonial masters. Igbos, I repeat, whether you be Delta, whether you be Rivers, whether you be Anambra, Enugu, Ebonyi, Abia, Igbo na Igbo. This is their long-standing plan to divide the Igbos will not work. Now let us break it down. Igbos, they normally describe their areas in language, in Igbo language. Do you understand? That's why you go hear of Enuani. Enuani. And the island. Enuani. And when you go to Eseluku, you know you are ascending. Enuani. Then we have Ukwani. Ukuani. And the Kwale site. Then they get Port Harcourt. Igwocha. Igwocha. Or Ugwocha. Then you get Enugu. See, look, all these things, they were not just, not be today the former. And most Igbos existing around, and they tell you the other, they say Agbo existed years before the Benin Empire. So does other areas. Igbos have been on ground. Right from Idu, Igodomi, Igodo down. So this division of the Igbo land, some say there is a natural boundary. No, that natural boundary is just a normal boundary. It's like you saying, because there's tall mainland bridge, say people in the mainland no be Yoruba, those way there across now another one. No! I never ever see where Benin they talk say people in the Lagos, Yoruba na from them. Might leave that story for another day. When I want to talk about Wadia, whether they claim say for me say look. Igbos are one. They are one. When I so bia, you are an Igbo and you are one. We are one. The Imo State man is not as more Igbo than me, this Lukuma. The Abia man is not more Igbo than me. We are all Igbos. And I hear with you.